ndị be anyị bịakwanụ ka unu nụrụ mụọ ọpdeti gbasara nya bụ otu eze nwaanyị bipụtara anyị n'ihu akwụkwọ wee sị anyị nyere ya aka fesasịa na nke ka na-abịarịa iche na ya enenechago kịtarị ka nke bụ mmemme ka nọ n'ihu akwụkwọ wee na-agba na nke bụkwa ọgbanje na-agba na nke eze nwaanyị tinyere anyị kịta anyị na-enebekwa na nke a bụkwa na ọgbara igbo gharị aka na-ekwuri nke ọgbọghepụ nna si na ebe niile na-acha mmemme nọ ntu a ka otu eze nwaanyị si acha bịakwanụ ka unu nụrụzieri nke mere kịta anụnwa unu makwa na nke ahụ ntị bụ na-asị m unu na ọgwụ ọkwa aka na ọdụ ka unu so ya emelele na nke ikpeazụ a na eze nwaanyị jizikwa aka wee na-aghụ onwe ya ka ọ gụgbuo na ịfụzie nke bụ ala abụkwala sịrị pat wee na-atị ogene dị ife anụnwa a na-akọwakwa na eze nwaanyị anụbugokwa dị mụta nwa ya na di ya wee gbasaa na anụmụ di na nwunye fa nke bụzi na ọnọzi ebe ọ na-alụ ọrụ na chemba ya na onye bịazie bụrụ nwoke o wee bụrụzie egwu ọlakịrịpụtụ ka eze nwaanyị jizikwa wee na-alụ ọrụ na onwere ndị nọ na kọmentị wee na-akọwa na ife kpatara ife onyonyo a ji wepụta n'ihu akwụkwọ na onwere nwaanyị nọ na di eze nwaanyị na-achọ ka ọ chụpụ na di ya ka ọ bịazie ka ọ dọbụ krọs aka ọ narụzie ya di ya na nwoke na-anụ nwaanyị ka eze nwaanyị na-ese ndereli ọtọ unu na-afụ alejedịdio ka nsikwa wee na-anọ kwọ m mgbe o mere n'ọkwa ife nnọ ka m na-akọrọ unu n'ọdụkwa ka nwunye nwoke nwa bụ ife fụzi nya bụ mgbari ọtọ wee buru ya wee tụsasịa n'ihu akwụkwọ dịka ụfọdụ sikwa wee kọọ ebe ụfọdụ sịrị mba na ọgbakwa ka nya bụ ife ti wee mee na o nwere otu nwoke nwa eze nwaanyị na-arụrụ ọrụ n'oge ọbụla ọlụ ọrụ ime mmụọ ọlụ ọrụ enu ahụ na eze nwaanyị na-alụzikwa na ụzọ ọrụ na-abụ na nke ikpeazụ a na ọ bụzikwa sọ ọrụ ime mmụọ ka ọ na-alụ na ọ bụkwa na ịchọ ka alụ ọrụ ọrụ ime mmụọ ọrụ ọrụ enu ahụ jekwa ka ịfụ eze nwaanyị ka ịma nke ịchọ nọọ ya alụkwa ọrụ na-asịkwa nọọ na-alụfa ncha niile onye ka m wee ewepụtaziri ife onyonyo a nke a na-agwa unu o wee bụ na eze nwaanyị yizi nnọọ ntu eze nwaanyị si eje ọrụ mmiri wee kee ịchafụ waiti n'isi wee gbara ọtọ wee bọghebe ife a na-akọrọ unu ya ka ozi ajị dị ka isi dada ebe a ka m ma-ebido kọba akọba makwụba ebe ma ebido ka ajị dị ka ọfịa onu onweghị ife eji akpụ ajị ọha akpụ ajị ya nwa na-akpụ ka m fụ ụzọ ọfụma wee fụ ka ime ebe adụ ifu ka eze nwaanyị tizi wee were aka ya wee na-ewu n'ọhịa iwom iwolokoto iwom ọjaghe ọjachie ọbọghe nke a dịka ejuna ọbọchie okweghị ya edi ọnọrụzie ebe ahụ ọ gbakwuru n'ime mmụọ dị nke abụọzikwa nke na nke a ọkwenye na spiritual husband ya nọzikwa na nke ikpeazụ ọ na-abụ na nwoke nwa na-abọgharị fa no spiritual husband ya ka ọrụ gịnị ka a na-alụzi ka ọrụ spiritual ka a na-alụ ka nke ime mmụọ makwa m ifefa na-alụ na ife fụwa ka m na-akọrọ ụnụ na ife eze nwaanyị na-eme ebe a bụ ọ bọghe ọnyachie nyaghe nyechi okwu unu egwu afụlefu ogoro wee sị aladala ada adawo ife bala aba abawo ụmụ nwaanyị a na-epiogharị egburu gbadata ịfụ ala nke a ọ dọkasịrị patị ịtarala m tam ifela na-emekwado eze nwaanyị nwa onechasịgharịa ka otu etu akpodo iti n'ala ọka buru ya na-ese ndịrị nwoke ka ife ya eme nwoke atara atị n'ebe a bikonu ka ife ya adọkpụta nwoke aladala ada ya adọkpụta nwoke nwa ka ọtụbụta ọfịa ọtụdụ ka isi dada ọtụbụta ajị aha akpụ o wee werezie aka ya dị ka aka ejuna owenye ya owepụ iwekem iwe na-ewe ya wolokotowo nkem nya ife na-ewe ebe ahụ ọdọkwa ịka agọ na m ekwuri na m afụzigwe nke nwa na-acha mmemme na-eche na ebe ahụ ka obi obi hodere n'otu mmemme ya ahụ nke ahụ ọ bụgheburu anyị otu ya na-acha mmemme ma amaghị ebe o jere pụta otu ya ji wee na-acha ka ọ na-abụ na o jirigo kukumba ka a mụrụ ọba wee wuriticha onwe ya bifo o mezie nke ahụ ama akwụkwọ m ọkwala ji anọ ọkwọ m mgbe m ife fụwa ka m na-akọrọ ụnụ na ife m na-akọrọ ụnụ bụ na nke a m fụrụ kịta nke a karịkwa mo n'oyikwa akwa eze nwaanyị ya ka ịchafụ waiti n'iti wee werezie aka wee nọrọ n'ime mmụọ ya na spiritual husband ya otendịrị ife onyonyo wee na-ahụ ya na-ewu ọhụ ya na-ewe ya iwom owepụta onwe ya ọbọghe nke a dịka eju na mba o kweghị ya ivu na ọ gbachara na spiritual ebe ahụ na amamegwu ọ na-agụ ebe ahụ ọ baa n'ime mmụọ na-ekwezi ukwe unu ma ife ọ na-ekwu na ọgbọgwọ nke ọ na-alapụta n'ihu akwụkwọ okotorigbo ife nwa gbọgwọ na obere ife anụta ka ala eze na onye abụ na eze na-eme ọfụma nnụtakwa nke adị ka mbịa kara ụnụ nnụta abịa nke ala ụnụ ya bụ oke na ọrụ m aka na-abịakwa na mmụọ ọpdeti ka na-apụta ife nke agbọkọ na obere ife ọ gịnị na-afịa na nke ikpeazụ eze nwaanyị ọlatụ ndị ọla n'iyi eze nwaanyị ọlarịpụtụ eze nwaanyị lawa n'iyi ife ọ na-alụ n'ụlọ ọrịa o ji ụlọ ọrịa chembia wee melụ ọlakịrịpụtụ ọlatụ ndị ọla n'iyi ekwekịrịkwa lawa ya sa nsuru gede okotorigbo ekedekwa m n'udonu